ka eke unu mere nwaanyị be anyị bịa kpọọlụ die ndị eke ndị eke bịazie akpụrụ ya so kedu onye a ga-atụ ụta now ọ nọzi n'ụlọ mkpọrọ ọ na-asịzi tie ya bịa gbapụta ya di eju unu afụ gị kedu onye a ga-atụ ụta ka ihe unu chọọ ka di eme kịta ihe asị dị enya ji gbapụta ya ka ị ga-asị dị enya rapụ ya otego ndị agwa unu si unu bụ ndị Igbo nọ na mba ofesi unu akpọzinalịdị unu ndị uwe ojii unu na-akpọ kịta ọ nọ n'ụlọ mkpọrọ ndị be anyị kedu nke a ga-eme ọ bụ di eji gbapụta ya ka ọ bụ di erapụ ya ebe ahụ zaanụ m ya unu afụghị ike na ndị iwu ojii bụ ndị be anyị a na-enye aka ngarị ndị iwu ojii ma ihe so fa akpụgolu gị bosi ọzọ ịmalụ ihe mmanụ na anyị nwee kọlchọ na ọ bụrụ mgbe niile ichee na anọ n'obodo oyibo na ndị iwu ojii obodo oyibo na-etinye nri n'ike ndị iwu ojii obodo oyibo fa anaghị etinye nri n'ike fa makwa ihe asị na ọ gị bụ ụzọ tibe dị gị ihe kedu ihe iji tibe dị gị ihe ịmara na ọ dị bụ unu agwago m unu na-erespekt di unu ihe ọbụla di unu emena ihe ọbụla ọgwa na unu si ihe ọbụla ọgwa na unu si ayesa ihe ọbụla di unu gwa unu si ayesa unu na-anụ ya ana m asị geenụ ntị ụmụ nwaanyị agụchanụ ntị especially ọkpọgotere obodo oyibo ihe ọbụla ọ gwa gị si ya gịnị yesa maka ọkpọrọ gaasị onwede ka o si kpọ gaasị maka ọ na-emechiche ihe niile na-emechiche mmadụ niile si n'ọgị ka ya mma ọ si n'ọgị ka ya mma ọnụọ gị ị wee na-agwa m na ọ kpọ gaasị ọ bụ nnukwu asị ka ị na-asị ị nara ekwu eziokwu ọ fụrụ gị n'anya ọ bụ gị nwa kpọrọ ya asị ọ bụ gị nwa kpọọ di gị asị iji wee necha anya kedu ihe ịchọ ka ndị uwe ojii mee ịchọ ka fakpụli ya kpochie ka ị wekọla akụ na ụba ya niile ọ bụ anyị nwa nọsins wee mara na di anyị sọfara ife afụfa sọfara ụfọdụ si n'ịkpa wee bịa wee gbagote wee taa afụfụ wee nweta akwụkwọ wee nụọ gị ịtara afụfụ akwụkwọ ịbịazịa ihe ị na-ebu ije kpọlịa ndị uwe ojii so now ịkpọlụ di gị ndị uwe ojii wee bata o wee bụrụ na ọ gị nwa bụ ụzọ macha dịgị ọla wee kpọlịa ndị uwe ojii wee sị ọ bụ gị nwa bụ ụzọ wee bido violent onye ọbụla bụ ụzọ bido violent kedu onye nye ego ọgasiti kedu onye bunye ego ike iji gị abịa were ọla maa di gị na ọnụ ya wee kpọlịa ndị uwe ojii ịmalụ di gị ọla di gị wee kwụọ gị ihe tinka ka ụban kwụchaa gị na-ebe iwee jekpọ ndị uwe ojii iwee cheli na fa ga-abịa kpụrụ di gị ka wee kpụsịalụ gị wee sị na ọ bụ gị nwa bụ ụzọ bido violent